Awụchikwala m ọzọ n'ụtụtụ a. Ejikwa m isiokwu maara ihe wee bịa dịka m na-adị eme. Kedu isiokwu jibe n'ụbọchị nke taa? Ọ sị ofufe na onye ofufe. Ofufe na onye ofufe. Worship and the worshiper. Worship and the worshiper. Ee, echefukwara echefu na ihe a bụ gịnị? Oge Amara n'Isi Mbido TV. Nke mụ abụghị bụ nwa unu nwoke, nwanne unu, ma bụrụkwa ọgọ unu, MC The Baptist Obiachu, na-ewetara ya unu ma gịnị ma ọ kụọ elekere nke 7 n'ụtụtụ. Dịka m na-adị ekwu n'ihe mmemme ọbụla, ana m asị ihe ọma mere onye ya mekwere ibe ya. O mgbe na-asịkwa ọ bịara bụ onye abịagbuna ya, ka mgbe ọ ga-ala ka mkpukpu ọzọ hapụ ime gịnị, hapụ ịpụ ya. Ekelekwa m unu ọzọ. Tupu anyị gbapụ ya ọsọ, anyị ga-eleba anya n'ọkpụrụkpụ okwu ndị nke m jiri bịa n'ụbọchị nke taa, nke ndị oyibo na-akpọ gịnị? Point. Ee, nke mbụ wee sị, kedu ihe ọ pụtara mmadụ ife Chineke ofufe? What does it mean to worship God? Ọ wee na-achịkọta na-asị, kedu onye bụ onye ofufe? Who is a worshiper? Ọ na-ajụkwa, when can one worship God? Kedu mgbe mmadụ kwesịrị ife Chineke ofufe? Ọ na-ajụkwa, anyị na-ajụkwa ọzọ, na-asị, why do most worshipers struggle to worship God? Why do most worshipers struggle to worship God when they are leading song in church or anywhere? Kedu ihe mere na ụfọdụ ndị na-efe ndị na-efe Chineke ofufe maọbụ ndị na-edu na-abụ na-afụta ya dịka ihe nramahụ ime ka mmụọ Chineke kparata n'ime ụlọ ụka ma ọ bụ dakwasa ndị mmadụ? Ihe a bụ ihe ga-eleba anya. Ọzọ dịkwa ka ibe ya, iji wee chịkwa ya, wee sị, ọ pụtara na ife Chineke bụ onye ọbụla nwere olu ọma, ehe, olu ọma, nwere olu ọma, onye ahụ kwesịrị gịnị? Ife Chineke. Ọ pụtara na ọ bụ onye ọ bụ olu ọma ka eji efe Chineke? Ụzọ ihe abụọ ahụ na ikwete maazị ya, your appearance, does it contribute in your worshiping of God? Ka isi wee jikere, o so na ihe na-eme ka mgbe ị na-efe ofufe maọbụ mgbe ị na-edu na-abụ, ka ndị mmadụ bụ ndị ga-anabata mmụọ nsọ ọsịsọ? Nke ahụ so anyị ga-elebakwa anya n'ime ya. Tupu anyị gbapụ ya ọsọ maọbụ anyị leba anya na ihe nke a na-ekwu, ihe pụtara, what does it mean to worship God, anyị dobere ebere ezumike, anyị dobere ezumike, anyị si ya azụ. Ee, anyị eleba anya n'isiokwu ahụ. Biko, agaghị n'ebe ọbụla dịka